Igbo bụ Igbo, ekene m unu. Ekene m onye ukwu, kene onye nta. Ekene m aja ani Igbo, kene ndị ichie, kene ndị nze na ọzọ, wee kenekwazie ndị ọbara tụle dibịa. Asị m nke onye chiri ya zero. N'ụbọchị tata anyị na-etinye ọnụ ka anyị tinye nwa ebere anyị nwere n'ihe gbasatara afa Igbo. Afa dị omimi. Afa bụ ihe eji egbo mkpa n'ala Igbo. Afa gboro mkpa na mbụ, ọ ka na-egbokwa mkpa kịta, ọ ka ga-egbokwa mkpa n'ọdịnihu. Gịnị ka ị ghọtara bụ afa? Ị na-ejekwa n'afa? Maka na ndị Igbo kwuru sị na onye ajụjụ anaghị efu ụzọ. Jee n'afa ka ị chọpụta ihe mmụọ gị na ha yi bịa ụwa chọrọ n'aka gị, ka ị mee ya ka o wee dịrị gị na mma. Afa na-egbo mkpa nke afọ ha anya si na mmụọ abịa. Ọ bụ afa ka ndị Igbo ji egbo mkpa wee ruo tata. Afa ka na-eme ihe dị ukwuu n'etiti ndị Igbo. Afa dị iche iche. Ụzọ ndị Igbo si agba afa ka nkụ. Mana ewezuga ije na be dibịa je gbaa afa, ọtụtụ ihe na-eme na ndụ anyị ji aka ya agbara onwe ya afa. O wee bụrụ gịnị? Ị na-egekwa mmụọ gị ntị ka ị mara ihe ha na-agwa gị, ka ị mara ihe ha chọrọ ka ime n'ụbọchị niile. Maka na ọ bụrụ ihe ị ga-emerụ mmụọ na-eke ka ị ga-emeri ya n'orie. Ọ bụrụ ihe ị ga-emeri ya n'afọ ka ị ga-emeri ya na nkwọ. Gee mmụọ gị ntị, jụọ ese maka mmụọ gị, jee n'afa. Afa abụghị njọ dịka anyị si wee na-aghọta, na dịka okpukpe ndị mba ọzọ bịara n'obodo anyị si wee na-akọta afa. Ekwukwa m ya ọzọ, ụmụ Igbo, onye ajụjụ anaghị efu ụzọ. Ekenekwa m unu, kene ihe na-emerụ n'ihe, wee na-asị na ọ ga-adịrị anyị niile mma. Ise.